The Ikeji festival for Igbos means a lot to the tribe, and so is the meaning. To the Archku, it is a festival of harvestation, and to the Ajalli kingdom, it is a fresh start for planting, blessing the land for multiplication during the time of harvest. Ojari, also called Ajalli, is the headquarters of Orumba North local government area of Anambra State, Nigeria. And on the 20th of March 2024, the community celebrated their Ikeji 2024 in preparation for the planting season. Yams are a very important crop and food source, so they symbolize the sustainability of life. They also symbolize masculinity since they are considered the king of crops. Every Igbo community set out a certain date to bless the land for the planting season, as well as celebrate during harvest season, and this is called Ikeji, as popularly associated with the Arachku kingdom. The Ajalli Ikeji festival, which turned out beautifully colorful as lots of cultural displays were showcased, such as the native dance, masquerades, and music. Gracing the events is the Crown King of Ajalli community, His Royal Highness Eze Augustine Wangu. Notable kings from neighboring villages, Omoada of Ajalli community who stepped out in colorful styles, and notable sons and daughters of Ajalli kingdom. As stated earlier, Ajalli Ikeji festival is a celebration of a new planting season, where prayers are offered to the gods of the land for protection and fertility and for increase during harvest season. Adamazi TV was live in Ajalli for the full coverage of this event. As you enjoy the rest of the video, let us know on the comment section below whether as a proud son/daughter of Ajalli or a lover of culture, how you feel. Also, remember to send us a satisfactory reviews, as this will help boost our energy to keep bringing you amazing videos of events and stays across Africa. If you're a first timer, please subscribe to our YouTube channel, like and share. Till I come your way again, keep watching Adamazi TV. Professional
Nigeria nye kenegi. Eze mbiaka. I na sing it now. Maybe be ata Ajalli. The great home of no regret. I na sing it now. Daloni because the money keep on standing till let's hang on there. Keep on standing till let's hang on there. Because the Adamazi television communication and in the MTA, I want to appreciate you. Thank you for your good work today. His Royal Highness Igwe Peter Nebechukwu Ezamama Onya Dike the Obi of Enugu Monya no Rumba South Local Government Area of Anambra State. Yes, that's me. As Igwembo Obi so sangore maka mmemme ata mmemme na akwalite omenala our culture and our tradition. So I'm very happy. Na me and na mere ofuma ile anya ebe aha if the type of energy they use are pushing out all the terrible and the very encouraging. Oge igwe na-ekwu okwu o kwuru si gba mbọ na-akọ nni ọtụtụ ihe emebibego onye arụ ha arụ anaghị eri aka aja mere ọnụ mmanụ ọ bụrụ na ịrụrụ ọrụ ị ga-eri. So igwe advice and I buy to that is advice that you have to go to farm, be busy in whatever you are doing. Even in academics, in education, be very serious with what you are doing. As you all are, this is your profession and you must be very serious about it so you get all the benefits. Yes. Ndị Ajalli niile ma ndị nọ n'ụlọ ma ndị nọ n'ụzọ ọkachasị ndị nọ n'ụzọ ha gbakwa mbọ na-akpọlata ụmụfa na-abịakwa ụlọ to add their values in the community Ajalli, because if they are not coming home, whatever they have, they will not bring it down here. But if they are coming down, they will add their values in the community. They belong to whatever the community is doing progressively. Yes, so I'm advising them. Onye ọbụla jabụ ụlọ ndị na abroad kpọrọkwa ụmụ ha na-abịa ụlọ because ọ na ịkpọ nwa gị bịa ụlọ ifugokwe because enweghị onye ji ahapụrụ ihe niile a rụrụ ebe a and nwatakịrị oge ememe okenye ịkpọ ha ụmụaka abịa ụlọ ha nwa achara gị ọkwa efuru ya so ọ dị ezigbo mkpa very important. Biko ndị Adamazi TV ebe ọnụ ndị na-eme ka ihe a na-eme na-agbasa n'ikuku na ebe niile Chineke ya debekwa unu ndụ mekwa ka unu na-agbago osisi n'ike na-abanye n'ike more and more. That's my advice. Mana ihe unu ya eri ya aka unu n'ụdị ọbụla n'aha Jizọs. Afa m bụ gasị His Royal Highness Igwe Sa Ikeji eze ọfọ ọgbata Ozuọra n'Ụmụọna Agụata Local Government of Anambra State. I'm na asị na a na-ejepụ a na-amụta. It is the first time na-abịa Rumba South efu ka omenala ha dị. So ọ wụnọ ihe mara mma ka ọ bụ. Ana nchọpụta na ọ bụrụkwanụ emume a na-eme mgbe o ji masị onye na ọ dị ka o nwere ọnwa na ya wotiwe ma ọnwa na-awa ọchapụta ewe eme dị etu a maka ama na ụrọ mmadụ one m fụrụ na ebe a na-eme emume a ka ndị obodo a dị mana ndị nwere oghere ma ndị ọ dapụtalụ iso were nọ ya so na afọ m ya azị nnukwu emume na-ejikọrịta obodo na mba nwanne na nwanne ma obi na mba ma obi n'ụlọ ma ndị a mere nnupụ ma ndị a na-anụ n'obodo ma ndị nwaanyị ma ụmụ ntorobịa so na emume a na-ejikọta ha ọnụ so ihe nchọpụta na emume a daalụ m nwere ịgwakwana ha wụrọ ihe ọzọ dịka ihe ha chere onwe ha bụ ihe ọma dịka mgbe igwe ha na-awa ọjị ọ sị na udo abatago n'obodo a onye nụ ya ka ọlụ nwanne ya
na ọnwụ na ọ na-agbabu ọsọ na be ha adịghị mma na be ha adịgo mma ha bịa ka ha ṅụrịwa ọnwa a jikọta ọnụ na aṅụrị ọnwa a na ọ na-awa anyụkọ ọma mmiri ọnụ ọgba ọfụfụ. Yes, akpọnyere m ụnụ asị m ụmụ ntorobịa ma ụmụ agbọghọbịa so ọ ya adịrị ụnụ mma. Enwere ike hụ na obodo m ka ya anụbatazi gị nwa eso mụrụkwu ihe na-emebe anyị abịa zere agbọ site n'aka gị nwa. Daalụ. Mụ His Royal Highness Igwe Sisi Okeke Ezudo na N'Ọfịja. Mụ Igwe N'Ọfịja. Ọmaka otu anyị na-atụ anya na ndị Ajalli ya enwe eze and eze ha nwere anyị nwe aṅụrị maka obodo enweghị eze ha na-eluz enweghị rallying point ọ na ihe na ha aga ma amabe so eze unu nwere fụnụ ndị igwe niile na ha bịara ebe a unu edobe Ikeji bifo onweghị igwe ndị eze na-abịa ebe a onweghị ndị igwe na-abịa kpọtụ unu afụgo ndị igwe ebe a na igwe unu nwere uru ezigbo mmadụ and ọ ya achị Ajalli nke ọma n'aha Jizọs. Oke aha m bụ Chijioke Unaka a na-etu m ugwu na-amị ndị iro Arab money. Tata wụ ụbọchị anyị na-etiko mmọnwụ Ikeji festival anyị na-eme maka nkọ ihe so n'ọnya nwa ọ tata ka anyị na-eme iwe ọchị onye ọbụla dị happy n'ụbọchị taa alisi ukwu ihe a na-eme ga n'anya ihe a na-eme gara nke ọma so n'ọya ọma ka anyị na-eme. ihe nwe ike ngwa bụ onye ọbụla gbawa mbọ tiwe ihe n'ala maka agụụ onye anọgolo nso osendị ego akọọla ya biko ọsọ omume anyị ji akọ ihe a na-akpọ Ikeji ọnya ka anyị bịara so na ihe anyị kọkwa ndị si ya amịta mkpụrụ ọma so n'ọnya ka anyị na-ekwu ekene m unu daalụ nụ. Mọmị ekenekwa gị. Mọmị achọtụ ya ndị Adamazi chọọ ịma aha gị. Aha m dị Kọnes Ihuọma Okoli. Mọmị ndị Adamazi chọọ ịma ka obi dị gị maka emume bịa. Ee, na emume nke taa edatis ọ dị m ka si ala obi m wụsa aṅụrị. Yes. Ihe m nwere ịgwa ha awụ na adịrị n'otu ọ ga-adịrị anyị mma nke next year anyị dum ga-anọkọta ọnụ were mee ya. Ee. Ndewo. Ihe m wee ebe a abụ m onye isi ụmụada ma ndị nọ n'ụlọ ma ndị nọ n'outside. Ndewo. Ndị Adamazi weterenekwago ka ime ma okay mọmị achọrọ ịma aha gị. Aha m owo Oriakụ Alice Ojiobasi. Obi m so aṅụrị ịma na anyị enwere eze for good 17 years so by the grace of God anyị wee nwee eze anyị. This is the first time he's celebrating the Ikeji festival so ọ nnukwu ihe aṅụrị ka ọ nye m ahụ adịghị di m mana eji m maka obi aṅụrị nwee na a na-eme such a thing wee gbadatawa ebe a. Yes. Onwe ihe ọzọ asị m ha na Chineke emegoro anyị ihe dị anyị mkpa na ihe anyị na-achọzi iwu ka onye ọwụna kwado eze anyị ka ihe gawara anyị nke ọma ka udo anyị na-achọ na Ajalli taa wee ruo anyị aka. Yes. Okay, daalụ. Aha m bụ Maazị Iheanyị Chukwu Ọnụọgụ nke eji ụdara wee mara na Ajalli. Daalụkwa nwaada. Anyị
achọghị ịma ka ihe obi dị gị n'emume ịbịa. Afọ mere m ede a. Obi na-atọ m, obi dị m ka Paulina. Abụrụ m onye, I'm a very quiet person, but seeing what is happening, from here, is so wonderful, all the well organized, and it's wonderful atmosphere. So I have to participate more than my usual self. Sweat ju ma ahụ, nganga ka na-eme since. Maka ihe ikorobịa ka a na-eme. Onye abịara this year, Chineke ga-edowe ya ndụ ka o wee mee bịa next year, maka next year ga-adị better than this year. We are all looking forward to that. As you can see, ebe a niile, we are very calm people, hospitality and every other thing. So, onwere onye abịara ebe a taa misiri something, but enwere next year dịrịkwa na-aga. So the more life I enwere, the more you participate. Jidokwe nke unu ji. Jido nke unu ji, o ya gazie. Ọgbakọ enwe taa Ikeji ndị arụ Enugu. Ọ mgbe eji ayọ Chukwu okike abịama maka ihe a na-akụ n'ubi ka o mee ọfụma. Ihe a na-akụ n'ubi metụtara ma ndị na-arụ ọrụ oyibo ma ndị na-eme biznes. Opportunity eze anyị ji akpọku Chukwu okike abịama ka ọ gọzie ndị niile bi n'obodo a, ma ndị ụjarị ma ndị bi n'ime ya. A sị na ọ na-awa ọjị foto okwu afụta, mana okwu anyị taa wụkarị na ana na-anụ ihe, ikuku na-anụ ihe, ọnwa na-anụ ihe, anyanwụ na-anụ ihe. Ikeji n'ụwa emechaa ya, onye ọ na-aba n'ugbo ya, onyewe ọpụ ya. Anyị nọziri n'oyibo, ma nwaanyị nọ n'ime ori, ma onye na-arụ ọrụ gọọmenti, ma onye na-akwụ ụgbọala, ma onye ji ego achụ ego, ma onye na-etiri ala, ha niile ga-awụchakwa ọrụ ugbo. Ana m ekwupụta na ihe ọna onye ọ nakere na o ji ebute mmaji kwuru mmaji. Ana ka anyị na-adọ ntị si anụrụ ihe anyị na-ekwu, ana nụrụ ka anyị na-ekwu na onye ọbụla nọ ka na ngọzi na amara Chineke abatago na ndụ ya. Ka mbido na ndị igwe ibe, unu wụkwanụ ndị Chineke tere mmanụ, kama na mmadụ nkịtị anaghị ama. Ana m anụ ka ụmụaka na-abụ abụ na onye na-aza eze ọ ga-emenwukwu ihe eze na-eme. Mma ọnụ ji egwu eje ha anyụ nkọ. N'obodo unu niile udo ga-achị. Ndị ezigbo mmadụ si n'udo ji adụ na agamnihu ji adụ ga-aka ndị na-ekwe isi kwekere. Onweghị obodo ha adịghị, mana ụbọchị ọwụ na chi hụrụ ha ga na-eri mperi karịa. Nọ ndị ezigbo mmadụ ndị si udo chia ka anyị na-ekwu maka ha, si na ọ ga-agaziri ha, gaziere ezinụlọ ha, gaziere ọrụ aka ha. Ihe ha na-akọnye ma ha kọnye nna ha ebute ọgụ, bute ọgụ 10, bute ọgụ 5,